Nagrimre. Sir? It's all gonna. Good evening, sir. Good evening, sir. When a phone and be here, they can make interview. I can interview Kiko Bianca. Oh, I can call you. I open up my Yoji Makia. I came and you will ever back up and you have to go to Ngadi room and work interview. Gani the bishop. The way phone and like a last off man. Okay, now if I block you, you hate yourself. Hey, listen, I come that touch here. Listen, I come that touch from you. Listen to me, don't joke with me here. Don't come here, be much. No, not I meet you, give you marambo. You know marambo semungo. Let away Buno Bianco Nata Koshimeze. Sorry, sir. I hold on Mbo Patoga Canana Kepa. Let his Bianca Nata Koshimeze. Sorry, sir. Okay, man, how will and got up and you have what do? Huh? Yes, sir. It's okay, it's very good. Okay, man, how will ever back up and you have what to Mungadi room away interview? God, help me. Yes, sir. Oh, yeah. What if phone and KB here? Get away and I'll clean the screen phone now. Clean the screen phone and get by here to get away and Allah. Okay, can't do see ever. Gebe ihedi this guy. Change your color. By your TV. By your TV. Okay. How are you? I alaso. Okay. Tano. Sir? Tano, I don't can't pay my mocha. Tano, crayfish. Tano. Okay. Braga pay my mocha. Okay. Le wanya TV ahote de ka war ghetto chicken on all. Braga bia mangabo. Le wanya dia aswana. Asigi le wanya dia. Okay. They bought the knock a guitar. They are the phone. I think I told that touch from you. Branga beta koshimeza mangamoka. Kwa ho gita Ndi Cherubim. Branga be eta koshimeza mwa pinko. Enya the way phone na huni hugi. The way hugi straight this girl. Okay. Le bush you fallopian tube. Le he konga. Le he konga na ho. Owe ho. Ahage. Success. Igbo gi nwa bingo dem you ibranga be from success. It is success ilube nti na aka ge. Ge bianga be kwam sa ha ge success. Ge bianga be kwam sa ha ge success. Nwake ego. Branga be kwam sa ha ge success. If you will not sit at a place, you shake it there. I want to go away. Pay one go away. I want to to now. Pay
ịwọmgo nwoke mee ka custard eliri na mmiri ị ga-awọm totu na. Sorry, sir. Sorry, mango again. Sorry. Iwe wela gị. Kichi onye ndị na-ere kirishi nyetụrụ kirishi taa bịara ga bịa wọmgo onwe gị. Lewe anya ebe a lewetewe ihu gị straight otu ahụ nwa bingo. Okay. Sorry, sir. Zaga nwa ka ego ege hụ nwoke na gị pụzọ gwa ya sị abịa setụlụ onye ọkada. Wala aha gị nwa ka ego ị ga-akwụli ụgwọ ọkada. O dị mmadụ gị. Bịara ga gwa m sị aha gị nwa ka ego. Nwa ka ego onye. Ivoke. Ese? Nwa ka ego Ivoke. Ivoke. Iwe onye ebe? Mbụ onye Enugu steeti. Ebe na Enugu. Onye Ani nri. Ebe na Ani nri. Pankụ. Iji ụmụ ole? Owo okwu ụmụ m ji. Ilubu ole ji? No, sir. Ị dị afọ ole? 25 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No, sir. Isi mgbakọ metụla gị mbụ? No, sir. Na-ele anya ebe a. Na-ele anya ebe a seti ihu ọkpọ gị straight. Seti ihu ọkpọ gị straight. Okay, sir. Ụmụnne gị ọ dị ole? 5. Ise ka ha dị. Nne gị na nna gị ha dị ndụ? Nna m anwụọla, nne m ka dị ndụ. Ndụ nna gịnị gburu nna gị? Ọnwụ. Ọkara nka nwụọ? Mba ọ kabekwa nka o. Ọnwụ eru na family. Mba ada anwụkwa ọnwụ eru na family, sir. Ọmụa ka ịgwa gị pa gị n'aka hụ nka gị bịa ịgwa m sị adị anwụ ọnwụ eru na family. Eleghị ọ ya wụ ihe m deturu na comments na akwụkwọ nka. Ọnwụ eru ebe mpaghara aka nka ya nwụọ gị bịa nga bịa gwa m sị adị aka nka dị ya. Nwa ha gburu egbu na. Egburu ya na gịnị? Ọnwụ. Then ọnwụ egburu ya egbu. Pagọgoro ihe akụgbuo ya. Ịbịara nga bịa gwa m sị adị aka nka na family egburu ya egbu. Ajụ m gị mbụ gị sọwa ọnwụ. Pago je ezu ohi. Holy Ghost fire ọ dị ezu oshi o. Then eleghị iji bịa nga bịa gwa m sọwa ọnwụ gburu ya dị ka mpaga ọlabara ọnwụ ya kpọrọ ya gị sị egburu ya egbu. Mba aha adọ ya before ọnwụ. Then gị bịa ibo ya na egburu ya egbu ya dị ka mpaga ọnọ eji oshi okpi bịa kụgbuo ya. Nwa bingo. Mba kụgburu ya kụgbuo ọnwụ bụ egburu ya ọnwụ. Dem you. Ọ kpụlekpekpe isi gị ji ihe wọ geto katarala n'ụlọ. Wepụ aka n'isi gị dem you this girl ikpugbuola onwe gị. Nwa bingo. Ọnwụ eru ezinụlọ. Ị ji anya oke nshi? Mba o. Gị na onye bi? M na my sister, my junior sister. Ebe ka isi na-anọnyere anyị? Si na Enugu steeti. Gịnị ka ị na-arụ? M na-arụ na pharmacy shop. Nwoke enyi nwa mamịrị n'ụzọ iji anụ taa ga ewere anya lie ihe na-amụ ya ma ị gafewe nwoke enyi nwa mamịrị n'ụzọ. Mba, no sir. Onye ara nke ọnyụ nwa mamịrị ji ele otu amụ ya dị. Abụrụ gị ọnụ? Sa? Mmadụ ọ bụọla gị ọnụ mbụ? Enwela onye otoro gbagburule n'ụlọ unu? Mba o, owokwa. Egbe eluigwe kwanụ? Mba o. Ọ ndị amụsụ ka egbe eluigwe na-agbagbu. Oke ike ọ ji akọ gị?
Mba, omifession. Odakom. Hem juago wajuju. Njogege sam. Kebe gwam si nwere infection. Aganga ahụ na nwoke apara kula na amụ lama. Braga bikwu pepe. Nwoke tiga bụ na without okpu na. Ya para kula amụ lama. Braga be gwam si nwere infection. Them you this girl ikwu lo nwoke pepe ro. Nwoke were amụ wig ahụ na. Ya gbara ma ring ọ na ama ngo shefuta. Gbe ga na amụ. Agagharị m ụlọ ọgwụ. Braga be gwam si nwere infection. Ọ bụ nne eji akpali mmụọ mụ. Onye eri. Braga be gwam si nwere infection. Ụmụ nwaanyị ibe gị na-amaghị ma ha nwere infection ji anọ ha aga ụlọ ọgwụ ga cheki onwe ha. Gị nwugboro ole ka ị gara ga treat onwe. Na-echekwa onwe m o. Dem you onye eri. Sorry. Onye ti amụ na otele gị na-awafọta ya. Amụ esiwe kabadị. Braga be gwam si nwere infection. Iji agba knockout? No, sir. Mmadụ ọwụ onye knockout? Ụmụ nwoke ole tarala gị? 2. Onwere nke tarala gị na friji? Mba. Na moto? Na palọ? Mba. Okpuru stair? Mba, no sir. Iji anyụ ma atamaghị? Now. Gịnị tụsaka this girl at this stage? Elekewa ija, m jụrụ gị iji anyụ ma atamaghị. Gaa mapụ na. Yes, keep all your face straight. This girl, keep all you straight. Okay, sir. Boy, you onye otele ya ga-eyi borehole ibira ga bịa etiri me na. Onye hụ nga tara ha ga masị achịba amụ na mkpụrụ amụ eso ba. Braga bịa ezebe na. Sorry, sir. You were right. The way who got straight. Panti konya pokanti mre. Itande neji de bell on the white garment. Branga bitir me hena. Again, yellow didn't win it. I'm out for more. Admit it. Eloquent PJ Timpu. Bump PJ Timpu. Bump PJ Timpu. Take Praho crawfish. Bump be your t-shirt shade Timpu. I checked the husband, can she? Damn you. Let me shake it. Let me shake it. After one. I say, get them you, one bingo. Oh, the matter of n'ime otele gị ị ga-amasị okpu agba mala kerelasi na-eti mkpu icheta mi na-eti mkpu onye eri tekpu isi ya dị nnọọ ka sweat shoe branga bịa gwa m sị echeta mụ genotype ọga Sir? Sir. Genotype okay, this girl. B positive. Hello. Phone number 09048263393. Okay, man, ya ga bali ha kwadum. Yes, sir. Bare number ahụ. 09048263393.